nwa dibịa anụnwa na-afụ ebe a ọnya nwa bụ ife gbalụ ndị ọrụ ichi echinye aka ụdara ndụ kafa yara ikwu kafa si eje kafa si ana unu ya abịa n'aka na-abaghị gị otu aka ka unu nụkwana intaviu emere ya nụkwana ife o kwuru ebe a o wee bụ na nwoke unu fụrụ ebe a na onwegokwa onye o gburu ndị be ndị ahụ bunatara ya ozu onye ahụ onye ya n'ukwu alụsị ya ajụa ya ọ sị na ọ gwọrọ onye ahụ ọya onye ahụ hapụzi iji ewu na ọkụkọ bịa kene ya agwa onye ahụ ya kpute ewu na ọkụkọ onye ahụ si ya na ọ bụrụ na ewu na ọkụkọ na-aga ya na ya jee n'afịa jee gori ya o wee tụọ onye ahụ na-arụsị ya nke bụ na arụsị gburu onye ahụ ndị be ndị ahụ bunata ozu ya onyinye ya n'ukwu arụsị ya ajụọ ya ọ sị na ya hịa gwara ndị be ndị ahụ fa bunata ozu nọ ndị be ndị ahụ jos bunata ozu ebunatazie ozu ebe ọ bụ na ọhọgụ gwarafa iburu ozu nye na bewu ka ife nyiziri ozu na bewu ebe ọ bụ na ọhọgụ gwarafa ajụkwọrọ ya ife unu fụrụ ọnụ debere ebe a bụkwa alụsị ya ajụọ ya ọ sị na ịgala ka o si wee bulu alụsị ya wee nata na alụsị anụnwa bụ alụsị na-agwọ ya alụsị na-eme nke nwa mana kọlọkọlọ na-akọ ya n'ukwu amụ onye beghị onwe ya nya bụ ọgwụ ka alụsị gwọọ ya ọkọ jọnchọn na-akọ ya mada na ego one ego one ajụjụ niile a na-ajụ ya ebe ụtọ na ịkọ ọkọ na-akpa amụ ya amakwọ na akụlọ dị ya na-amụ ka ọ ya ka o bu ka alụsị nwa na-akọ ya na-amụ unu ya bịakwa ka unu gere ife o kwuru maka mgbe izizi ebidoro ịjụ ya ajụjụ anọkwa nka mmetarị ebele na-asị na enwere ike ọ bụrụ na ọ gbaghọ ndị anụnwa ndụ na ndị anụnwa nwere ike ịgbagbu ya ma ọ kinye ụjọ n'ahụ na faya egbu ya amadụ na nwoke na alụlụ ana nke ya esokwuru iwee ka njọ ekenekwa ya ma unu ekenele gị kedu afa gị ụdanya ụbọagụ onye nne ka ịbụ oke kedu ebe ị na-alụ ka omenala ị na-eme ọ bụ alụsị ka ibu ka ọ bụ dibịa ka ị na-eme oke alụsị ka ị na-eme oke onwere ebe ọzọ ị na-alụ ka ọsọsọ alụsị ka ị na-eme oke ị na-agwọ ya nya native doctor ka ịbụ dibịa na-evegwu alụsị alụsị ahụ bụ alụsị obodo ka ọ bụ alụsị nke aka gị oke alụsị butere na ịgala oke alụsị abụọ iji agwọ ndị ọya ka onwere ebe ọzọ ọ na-alụ dị iche na-abụrụ ka ọ bụ nya ka iji agwọ ndị ọya ị na-etinye mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ndị ọya ka ọsọsọ alụsị nwa oke tiegwu alụsị na ya o nwere ọya ndị a bụ ị na-agwọ ihe etinyere alụsị na ọ bụrụ sọsọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ kawa niile oke nye ebe ị na-agwọ ọ bụ onye amụsị na-enye nsogbu ka o nwere anọdụ ọya ị na-agwọ ọ bụ ọ bara ulu oke o nwere gọọmenti ọ makwala n'ịnọ oke gọọmenti ma n'ịnọ oke o nwere allegation enwere against you bụ mmụ arụ nwa gbulu mmadụ wee bele pas wee lee bas na va gbuchele mmadụ ahụ wee bịa na be gị wee gbaa ndụ na be ekwutere that they will not disclose it na va gbuchele mmadụ ahụ wee sị na va chọrọ ka onye ọbụla leak ye the information va chọrọ ka onye ọbụla kwutie n'ebe ndị ọzọ ya anụ na va mere ụdị alụ ahụ va wee bịa na be gị wee bịa gba ndụ ọ bụ eziokwu ntụ eziokwu ka ọ bụ ịbalịba mba ịbụrụdịwa mbụ n'ime chezili gbaa ndụ ka ịbachalịba mba mana mgbe ị bịala ọ bụ a jụrụ gị sị gị ịbalịba ndụ isikpa na ịbarụba ndụ ikwetekwa kata na ịbalị ndụ oke egwutoro gị mba ahụ mana kata nwa na ikwetezi na ịbalịba ndụ sịbaba egwute nye oge ikwulu anyị n'ibe na mba abụọ agbachala ndụ ahụ kawa ihe ekwute n'ihe ịmalị na-alụ kawa mmele onwere onye kọlụ na ọgwụ nne bịalịbe gị bịa nwa alụsị na be disclose ru na be ekwutere ife ọjọọ va mere nwere onye kọlụ ọ dị mma bụ ebe a bụ imere konsidi na alụsị bụ ibe kwesịrị iji na-abụ ibe eziokwu bụ alụsị bụ ibe eji mara alụsị bụ ikwu eziokwu nye akpatara na ndị omenala na-ekwusi na omenala bụ nya bụ ibe ndị Igbo bụ ụzọ wee mebe tupu ụka wa abịava kedu ebe kpatazile eji mezie alụ then believe na alụsị ya echekwa ndị ahụ mere alụ bịalị nwa alụsị na be gị kaba ya ekwu utenye maka na alụsị kwesịrị imebe expose ịgbava enu kedu ka o ji ka alụsị ahụ ji dịzi aga ka ọ dị proper bụ ụdị ahụ iji gba ndụ ahụ then mistake ahụ imeli ọ na-abụ ime mistake alụsị esolu gị mme ka i believe na mistake ahụ imeli na alụsị emerie wezụrụ gị osolu gị mme nọ gị imeli nke ahụ then ime ụdị mistake ahụ imeli a na wee gbaba ndị ahụ ndụ afta ka ha mechara ebe ọjọọ o nwere ka alụsị ji apịa gị ọpịpịa maka ebe ahụ imeli ka ọ na alụsị apịara gị ọpịpịa obele nsogbu oke o nwere allegation ọzọ ibutere kata ahụ nnụrụ a sị na o nwere onye
inyili na be gị nọ alụsị gị igbulie kada m batala aka nna anụ nke ahụ kedu ebe melin onye nyere na be mba ya bụ ejimọwọ bịalị mgbe ọ ya anaghị ọ bụ na amụsụ ji enwezọ ya ọya zọgide ọ dị ike nwesị aja na nwaanyị ka ọ kpe ekpere kpechezi ekpe ka amụsụ a nwepụ aka ka nwe ike zọta awụ ya bụla ezigbo ọpịa zụtara aza nwunye egwela agụ nne ya sokwu ya nọdụ na be m nnele nwanne ya soro m na be m nwunye m na-ejekwa ozi na-egbu enyi ejimọwọ nwee nọdụ nwechi nwe m ọgụ ọkpecha ekpele nwepụ aka na-arụ o kwele nkwa nya ya apụtalia ewu ma nya dịcha mma ejimọwọ adịcha mma ejimọwọ kpụtara ewu ọ na jebe ọlụ mbara na ịtọ nwunye m nwee egwu nwunye ejimọwọ maka na nne ya bụ nwanne nwee egwu ya si ji agwụ ejimọwọ ka ọ bịa ka onye nne nwaanyị ndị n'otu aka ozie ejimọwọ zite ejimọwọ si anya si nwunye m nọdụ ka agụ ewu na agụ ewu gwa m mụ ji egote ewu ga mgbu nkwe nwunye m bịa kọlụ m sia ngịrị apị onwe mecha nwee kpọ nnele nwanne nwee kpọ nnele sia nke bụ ọja na nne nwaanyị aka ebe ọ dịchọrọ mma nnele o jere gbu ya ejimọwọ balịa mba nwunye ejimọwọ kwuru nke ekwuche ejimọwọ balịa mba ntinye aka m tamarịrị aka bezile gasị ma ejimọwọ na ya yele ejimọwọ enwe nnele o mere bịa na kọlụ m kọta m nche ha jere amalị a na-eme ana asị m na jere asị na nwaanyị mesị m tekụ ya agbaghị ya kụ onwe agbafela aba ike batachi mma ike gụa nne nwa sisi butere m nọ nele a nere mụ nwa jila ka m bịa ja yọ mụ yọ jila ka m gokote jọ yọ ya si arapụ ka m enyere m nwa na abere ka m esi ka agbata mbake na mbọ bịa ga eti nọ ka m ọsị na-ejegbu etele enwe bute ndị be ejikwa aka ha bute ba ji keke trọk bute na adam enwe enyi onye n'iru alụsị gị oke n'afọ alụsị gị oke ọ bụrụ gị fọs lụwa oke na ọnwa bata oke kedu ibe nwere ike ịgwa mmụ ikolobịa ndị na-egbu mmadụ were na-agwọ ọgwụ ego kedu ha ndụmọdụ nwere ike ịdụba ọ bụ na emechara apụ gị na mmadụ wee meche bịa ọzọ na be gị ma ọ bụ na onye alụ ọlụ a na ma ogbuo mmadụ sị gị gbaa ndụ ka ọ gbaa ndụ ka e kwutenye ihe mie ngwade ejeri